Um, ndewo ni ndị Igbo ya dịrị na mma. Ndị Igbo si ekele olu eze olu atọ. Ana m asị ụtụtụ ọma, ehihie ọma, abalị ọma. Ka onye na-eme dị nna ya gazieri ya. Onye nọ na n'olu ya taa bụ kpọmkwem nwanne m nwoke Chief ahụ eziokwu okwu ya nke mbụ. Eziokwu bụ ndụ, eziokwu ọganihu, eziokwu akụ, eziokwu ụba nke ụwa niile. Ya dịrị na mma. Anyị abịala ọzọ kpọmkwem taa iji eso ụmụ Igbo ndewo n'ebe ọbụla niile unu nọ. Ana m arịọ unu na-asị ọ ga-edịrị unu mma. Na-ekele igwe mba ndị niile wụ ndị ọ dịla aka, ndị nyere aka, ma ndị jikere m oji n'ụdị dị iche iche, ndị m hụrụ yawa. Ana m asị ya dịrị unu na mma. God bless you na anụna Chineke gọzie unu. Kpọmkwem ma ndị niile ọhụrụ m, ma ndị ihe na-eme na-atọ ụtọ, ha esi m gaala ihu. Ana m asị ya dịrị unu mma. Taa bụ kpọmkwem ụbọchị pụrụ iche. M bịara aka menụnụ daa ntị. Aga m ekwu ya n'asụsụ Igbo n'ihi Igbo nwoke mba. Na-arịọ gị arịrịọ biko, dịka ị na-ahụ m, biko ebe ọbụla isi na-ele m, ana m arịọ gị sị gị mee ka ndị ọzọ bata, shia ya ka ndị ọzọ hụ, mee ka ndị ọzọ hụ, ndị ọzọ sokwara anyị kere oke. Ya wụ na anyị meghị taa ọha m na-ekwu taa okwu dị mkpa. Okwu m chọrọ ikwu taa kpọmkwem ha gbasara ndị Igbo n'ebe ọbụla anyị nọ. Ọzọ abịa wụrụ na ihe gbasara obodo anyị nọ n'ime ya na ọnọdụ ihe otu ihe si agawa taa. Ya wụ otu ihe niile si agaga taa, ile ya anyị ga-ahụ na ọ dị ka agwọ nọ n'akịrịka. Ile anya otu ihe si emewe taa, ọ ga-eme ị ga-aghọta kpọmkwem na o nwere otu ihe si abagha, mmiri si abawa n'opi ụgbọghọrọ. Olee otu o si abawa n'opi ụgbọghọrọ? Ihe mere nke a wụ na ndị anyị anaghị aghọta aghọta. Ihe isiokwu m ji wuru keta wụ na ha gbasara Maazị Nnamdi Kalụ, onye isi ndị IPOB, na osote ya bụ Maazị Uche Mọfọ. Kpọmkwem ha nkwe chọọ ka m tinye okwu ọnụwụ dimkpa okenye anaghị anọ n'ụlọ iwu amụọ n'ọbụ. Asịwakwana anya ntị akpa, anya ha ikwu ya. N'agbanyeghị onye ọ dị n'aka maọbụ onye ọ gbasara, anyị ga-ekwu ya otu anyị ji hụ ya. Kpọmkwem na ihe gbasara Maazị Nnamdi Kalụ na Uche Mọfọ. Enwere otu ihe m chọfụrụ na agwa ndị anyị, ndị Igbo ebe ọbụla n'ụlọ. Ajụjụ m na-awụkarị mgbe ọbụla bụ, olee ihe ejila ndị Igbo enweghị ike inwe otu obi? Olee ihe mere na ndị Igbo ebe ọbụla hụrụ ndị Igbo, ha agaghị enwe otu obi? Ha agaghị enwe otu obi, ha agaghị enwe ike kwuo otu n'otu, na-enweghị onye ga-egbaghara ibi ya. Olee ihe mere na ndị Igbo enweghị ike inwe otu obi?
unu enweghị ike inwe otu obi ha anyị kwuru lekwe ha anyị ga-eme onwe onye ọzọ ga-agbagharị ya onye ọbụla ga-akwụrụ nga ahụ ịgakwuje onye wu multi-billionaire ya sị ha onye ogbenye a nọ na obodo kwuru ọhịa nga o kwere ga-agakwuje onye nwere connection onye nwere Abuja onye nwere London onye nwere American connection ya sị gị nwanne adịghị ya pụrụ ime n'ime otu a ndị a kwuru otu a dị ana m ajụ so olee ihe kpatara ndị Igbo enweghị ike inwe ụdị ọnọdụ dị otu ihe mere na ndị Igbo enweghị ike ịgalihu nwee kpọmkwem ụdị ebumnobi ma ụdị obi ma ụdị amamihe ma ụdị inwe mmụọ otu obi ọ ebe ahụ ihe m na-eleba anya taa ana m ajụ ajụjụ a kwa mgbe ịghọta kpọmkwem ihe nwere ike ime na ndị Igbo gbaa okirikiri na ndị Igbo enwefughị ike nọ n'otu ekwu otu n'otu na-enweghị onye ga-egbu ibi ụkwụ unu ahụ na-asala efuole unu ahụ na ha agafeele olee ihe kpatara ha ndị ya ome Igbo ana m ajụ na ajụjụ ọtụtụ mgbe ka m na-ekwu okwu ya sị na ndị Igbo gịrị mere unu ha olee ihe mere unu ndị Igbo ndị Igbo abụrụ n'ọnụ ndị Igbo ha ọwụ ọbụmụ ọnụ enyere unu ka ọ gịrị so unu ahụrụ unu na-awụdịla otu unu ahụrụ unu awụdịla otu unu mgbe ihe ya wokwara ọgba ọnyụpa olee ihe kpatara ndị Igbo na-enweghị ike inwe otu obi asị gị chee ya ma nye m ọnsa otu a ka ọ dị m n'ọnụ taa unu ahakwaghị ịhụ n'oge na-adịghị anya aga m alọghachi na nkeji ole ma ole ndị Igbo ya dịrị unu na mma mana asị m unu chee echiche ihe kpatara nọ ndị Igbo unu enweghị ike inweta obi lewe Nnamdi Kalụ lewe Uche Mọfọ ndewelu ana m abịa enwere ozi dị mkpa nke m chọrọ ịga na nkeji ole ma ole aghaghị m ịbata ana m ekele unu na-asị unu onye ọbụla nwere ozi ya shia ya ọ ga-awụkwa nwanne unu Chief Eziokwu bụ ndụ nke mbụ ndọdụrụdụ